Hi guys, it's your girl Dimma Arts and Crafts. Today I'm right here with my elders to talk about those things that a married woman in Nsukka, those things that if a married woman in Nsukka does, and the husband asks her to leave, nobody blames the husband. So those are the things we are here to talk about today, and I'm here right with my elders to discuss them together. So I will allow them to introduce themselves to us today. So Nai, yeah, Kawanani, I'm James Sharman. I'm Bonye Ohola. Bora Isama Obollo. Burune Onye Mayu Obollo-Afor. Bola. That. Alright. We are Kawanani. And the way Kellen Muno Bozoko Michael Obeta Abumonyu Gumo Babe Obollo-Afor. Me and I on Benatana. No bichuku gozanyi, no bagam niru, no mena Nsukka, no mena league body le no bugo so Nsukka. Ni yare ya ihe fula iworu. Mem ne kelu nile na yin ko adoma ofuma. Ya chuku jije kan. Daro. For mana nyu no. When they clear tori mago. Munumba Ozoko Fimba. She from Mumezo. Yabia. Mais également Bozoko Ozoko Fimba. And you have been I'm very happy. Near Urim Ramarde, Munombe Amata, you may know and Sarai. So we have got I'm making a no. Darren. Alano. Nanyu. Yeah, I enjoy to Kunohana Bunen. I put a ten lubai, no bagain was subeke. Kayan Subai Maru. I got tabby and I now Masu, I got Mago Castle Jadgen. Now I put a ten in a bank. Near I non Benantana Bume. No worry here. Obon wine in Meme, na Labine. Then GS na Lago Mobia Laboma. No gauge I say an Okushuri Buku. No be behind so my quarter mamma. Tending a sort of tender, sitting with a maga became a mar. No more have wine, meme, no mushu. The GSA La Boma, no Bogo, Jojo. No queer Goku. Yellow. I have one Nobody meme. No, I saw Romansal. Oh, no wine to beg. Money rush. Make no lab going yoshi. Intelligent na name it alone. More than anyone a big or water jog. Won't go in. Moby from water go in a bay, my Canada. Bush jack water. Intelligent woman, need Legos. More than anyone to big than a bar a jaconia cosa. Itella na la cosa. No mona. No, baby, as I may different. Nanyu. Yeah, Chimana on my water boom. Ian Okuru Bezoku. Me horse or much after. Obon wine meme, a delegate. Bena, not the gay atazo. Ian Ogre Dana. He horse. Nwa ina agba na maga ekwego ndebe ji tosa n'umu ji na ezuru hesa nwa na abugoro enya anyị na aja nọ hedire la no nya amona dire la be na amona bonye futara amona bonye futa eland gezeko no yara kpata mi ihe mego ina mechi amago mi kekwe na nwa anyị nfe megire nchi ju ụmụnna dega ijekwu nwoke ọzọ igwe eje ọgwụ izu oshi igba ụka na agba no nwere nwaanyị ji afụma ihe
na-aga n'ebe jie oweliri eje wee kama mba ọzọ n'ọfụ eweliri ebe wee kpuchite ndị be ji eshi ndị be ji ezuru ezukpo fụma nye na-eshi eshi site n'aka nwenye na ha zuru ezukpo ha dịrị lanonye amana na ya achọghị nwa na n'ebe anyị ọzọ ya labọma be na ma ọ bụrụ nwaanyị mụtamara nwa na-eje ka ụmụ ya na-afụm ihe nnụnụ na-eme na-afụmaga ọdụ gịnị bụ uche unu ụmụ ya bụrụ ndị swetere na ha ya kọgụ ụmụnna ma ụmụ ya ga-abụghị ndị swetere na ọbụghị ụmụ chimehụ Chukwu debe nwaanyị fọ ndụ debe ụmụ ya ndụ ụmụ ya sị na ha eji alịchite azụ ma ọ lachite azụ ụmụnna ji asị ha na ụmara ebe ọyara na nkakpọ nye ha na be mfụrụ ga-eji eme ya bụ omenala ya m na-enwere ike idile onye omume esighị n'aka amụna ya idile n'aka amụna idire ela n'onye amụna ọ na-ajekwuru onye amụna si ya ihe na a na-afụ ba gaa ọ sị na amaghị ụkwụ ya nwunye kpọchimenegbere osegiri okwu na ọ bụ onye amụna nụfụ ọ kwọtara ọzọ ka na-eme gịnị ya na-akwachi akwala na ya kwọtara ma aja akwala mana ọ bụ na edilego onye enufume ọrịọmasị na ya emeghị ha ọzọ nọ na lachite n'azụ onye nyeri ọma tụ na emeghị ha ọzọ na ọ bụghị ji ihe nufeja nnabata na ọ bụ ụmụnna na ebe onyishi oru ebe onyishi busi ikpere n'ala wụsị aka a na-abụ si na ihe na nlele na-emekwete gị ọzọ ụmụnna ahụ ni ebe ọyara na nkakpọ o mekwume ọzọ na ọba bere o nwere ihe mmanụ ike abere a ga-anaghị afe nya udiliri nwenye nfụlaghere ụmụ ya bakwaghara abere bụ mma ga-anaghị afe nya onye keta onye nye je imego ịsa afụrụ abere ọzọ bụ nwaanyị ịka ji otu ma ọ bụ isi nwaanyị ite ji ọnụ na nwere n'ọnụ agha anaghị atọ n'onye ji n'ala onye ya na ịnọ nwacha n'ebe alara ga mụ na ego anyị dị nkwadobe site n'ụtụtụ anyị tụgara n'ochi ji ma ije imeme isi m rie nsọ ma ije imego ịkpọchi membe na ịyara azụ iche m ịkalịrị akwa gị ele nyawa otune nwaanyị anaghị akanụ ji otune nwaanyị anaghị asị ji erie nsọ ma nwaanyị kawanụ ji otune na ọ bụ mbụ ebo eto abụghị a na-aga na nwa o mezuru ihe ọmụ na ụmụada gaji abịa eri oriri ọjụ ụmụada ndebe ji efu jide ya ha rute otune so na wechi ya n'ọnụ chime ihe chime ihe ga na-eje echime chie ya agbada mal delege ka ọ bụ echigbure ha echigbure anya m na ha no no meke nge ọzọ no no mege ọzọ ọ tama ji ọnụ ugboro nke mbụ tomohe bụ tomohe eto a na-egbe ọkụkọ ụmụada mara ụmụne chi ji enufu mara na oji ego nnekwa ọkụkọ mba je ebo ekro je ebo na mmanya nkwụ n'ọnụ mkpe bụ ụmụada ji anọ ya ahụ ya a na-esi esi na ọhehe ma ha riri erigburu ha kpọ oru ha ka onwe onye nfe hasị ya tọkwa ma jighị ọnụ ọzọ ma anyị bịa erikwo na ọwụ mekwa ọzọ na ha bịa erikwo emekwa emenufu n'okwu akpa na-enwenye alachitere ezebe ji enweghị ya kpalikokwe gị ọ na-ebe jie na onufu bụ mmadụ abịa na-eri ọhụm ndị bube jite ndị alụtara alụta na ga-eri ya na ọ bụ mmadụ ụmụnna ji enu ha ejiri ebe nna m ugbere bụ na nwunye nna m so nwunye na-anọ na ego arụ ọrụ mege sitegiri nke echi ndị chi na-ego lata ego ga na gị ebọsị unu jegere ahụ m n'urie m n'ugote eri mgbe nna m si ya ndụ jeni ọrụ ka a na onwe jere ahụ je rie iri na eri edo na ahụ bọsị ya bụ mmadụ abịa bụ ogo ire ha nnekwa ọkụkọ so aka kwata m ọzọ n'ihe ọzọ m sị na m jụma bụ ọ bụ na di na nwunye na alụ ọgụ ma ọgụ na nwoke mebe na nwoke na-ejekwu nwunye ga na-arịa na ọ na-ejekwu ya ka ma ọ bụ ihe na nwere ihe ọ bụ nwoke ememe na nwunye nfọsụ nwunye la abụọ rekọdụ
When tarepo isam. Bụrụ Madam no akọ ni isam no ya bo gere. abịa na ya na onye ka na-ejekwu nwunye ọrụ ụbọchị ọsọ ya neti ya na-enweghị ike